ndị Igbo ị ga-egokwa ntị maka akụkọ iri gba n'elu n'ụbọchị nke taa. Nke iri, Teni anarago Usain Bolt ka o jere Rivers State ịga tie egwu ma mekwa ndị mmadụ obi ụtọ. Nke a mere dịka Teni ọlabụ onye nke na-eti egwu a maara ọfụma n'obodo anyị gara na mba Port Harcourt ka ọ ga tiere ụmụ ụwa egwu ma mekwa ha obi ụtọ, mana ndị Amakepu si na ihe dị otu a ha agaghị abịa na mmezu mgbe ha malitere igba egbe, nke mere ọtụtụ ji na-ekwu na ọ dị ka ọ bụ ndị ntọ chọrọ ịtọrọ Teni ma ọ bụ ndị otu nzuzo ndị nke malitere nwebe nsogbu n'ime onwe ha na-agbanyawa egbe. Onwebeghị onye ma kama ihe mere n'ikpeazụ bụ na Teni gara na ọha ntakọ Instagram ya were detụ aka na de niile kwuosio na o nweghị ego n'ọbụla ọ dịkwa ka ga-enye ya ka o kwechighị azụ na mba Port Harcourt ọzọ. Nke itoolu, ọtụtụ ndị Naijiria na-agba mbọ na United Arab Emirates etinye n'okokoko wee begara gọọmenti Naijiria nke nọ n'okpuru ọchịchị President Muhammadu Buhari ka ọ gbatara ha ọsọ enyemaka dịka mba United Arab Emirates ekweghịzi enye ha akwụkwọ ọrụ nke akpọrọ work permit n'aha bekee. Nke asatọ, ngwa kilienu odogwu si na mba Ghana onye ọtụtụ nji anya achọ ha n'igwe onyonyo ma ọ bụ na ejije dịgasị iche iche ka ama ma a ga-ahụ ya ọzọ. Nwoke a na-eme ejije aha ya bụ Majid Michael abụrụgo onye zara oku n'ụlọ nsọ Chineke kama ọ bụbụ onye eji ime ejije wee mara mgbe mbụ. Nke a bụ na ọ bụrụ na o nwere ka isi na-ene anya odogwu a n'igwe onyonyo gị mana na ị ga-ahụ ya n'igwe onyonyo kama ọ ga-abụzi n'ụdị nwa atụrụ nke Chineke. Nke asaa, ngwa ndị mmadụ kirienu ka ịfụnanya si na-efegharị n'ikuku ma ọ bụ ndị so n'oyibo asị gị there is love in the air ka ebe ọmarịcha odogwu nwaanyị na-eme ejije aha ya bụ Uche Ogburu gara gazie anyị ihe onyonyo nke ya na di ya sere ma gosi anyị n'ọha nta akụkọ Instagram. Ọ gara n'ihu dee na ya bụ ihe onyonyo nke abụọ ọkpụkpụ azụ na ogbe azụ nke ụnụ imetụ ya ka ịma na ịpịawa anya azụ. Nke isii, mgbe gara aga Clems Ọhaneze yọrọ ma gwakwa ọhaneze ihe gbasara mmerụ ahụ o nwetara site n'ihe mberede nke okporo ụzọ dakwasara ya n'oge gara aga. O jiri gụkwa ohere a wee kene Chineke onye mere ka sọjiri ahụ ekwuru okwu eburu nke ka o megoro ya bụ sọjiri ma na-enwetazi onwe ya obere. O ji ohere a wee gwa ndị ọbụla ihe ya na-amasị na ndị na-esonyere ya n'ọtụtụ ọha nta akụkọ dị iche iche ka ha soro ya wee kene Chineke. Nke ise, na steeti Imo ndị Amakepu dịka ọ na-ewuri ha ịgba ọtụtụ obi ndị eze ọkụ maọbụ ịtọrọ ndị eze, ha gara ga gbaa obi eze Okeke ọkụ. Nke a mere n'Amụ Ifeke Ọlụ Local Government Area nke dị n'Imo steeti. Nke anọ, Uche Mmadụ Agwụ bụ onye okwu ya nweziri ka ọ na-esigharị n'ọha nta akụkọ Instagram agụgụ na Instagram ya ọzọ gaga kwuo sị na ihe o ji wee mee mkpebi aha ọfụ 2022 bụ na ọ ga-agbanaghị mbọ ga tụkọwa ego $, Amerịka were fụ na o ji aga kwụọ ụgwọ isi Tonto Dike dịka ọ kọwara na Tonto Dike bụ nwatakịrị nwaanyị ga-amanata ezinụ n'ezi anya. Nke atọ, echiele ka a na-ayọ echichi ọdịnala nke a kpọrọ ya ihe Mbaise ji ka mba nke mbụ n'obe ama Ezinihite Mbaise nke dị n'Imo steeti. Nke abụọ, dịka vi na-asa ndị ihe ya na-amasị ajụjụ, o jirigo ohere a wee zie ọhaneze ka ha biko ziruolu ya mayọkọ na anya bụ vi hụrụ ya n'anya nke ukwuu na ọ bụrụ na ọ ga-ekwe na ọ ga-amasị ya ka ha na-abụ darịkọ. Nke mbụ na akụkọ iri mgba n'elu n'ụbọchị nke taa, Cristiano Ronaldo bụ onye nke kachigara azụ na Manchester United agbarago mgbaaka kaptịn nke akpọrọ kaptịn band n'aha bekee na Old Trafford dịka ha na ndị Wolverhampton chịpụrụ ya na asọmpi egwuregwu bọọlụ. Igbo ndị ọma na-ege anyị ntị n'ọkwa ebe a ka anyị ga-adobere n'akụkọ iri nke mgba n'elu n'ụbọchị nke taa. Ndị Igbo chetakwanụ na abụbọ na-akanago n'ọkụ ebe a nọ wee gba ya. O jiri bụrụ na ọ sị nwata jide nkakwụ ga-enye ya mmiri ọ ga-ejikwa aka. Ọ ga-abụrụzi iche okụke na n'ọnụ mgbasa ozi Simbiro telivishọn ka emesịanụ.